that you know where it is coming from. Hello? Yeah. Yes. Good afternoon, Pambawe. Ogo biko eweliwe enwetụrụ obere nsogbu. Enwere ihe m na-aghọtaghị ha agbarịga m ara agbala m ga hụrụ m ọgọ. Biko mgbanwe nwa gị nwaanyị mbabalụ ọwa onye ọcha ka ọwa onye ojii. No dependre. Desi ghọta ka ọwụ mgbe ya m chọrọ gị ma wụ mgbanwe anyị nọ hụ n'ime na batrum ka m nọ na-akpọ gị na mgbanwe nwa gị nwaanyị m bịara lụọ ịma na n'ụlọ chọọchị ka m hụrụ enweghị ihe m na-ehitụbeghị ma ọ gị na-emetụbeghị m aka ya mbụ onye m ji na-ajụ sị mgbanwe ụlọ gị nwaanyị mgbanwe ọwa onye ọcha ọ na-eji nji ka ọ na-acha ụcha ọ dịpendịrị nna ikwu dịpendị kwara na gịnị maka na ịma mmemba na ba nọ mgbanwe chaga ọcha mgbanwe ụdara chara nnọọ acha nnọọ mana nwa akwụkwọ ụzọ sachakwa ahụ ịma na-echerekwa ya na bed njikerele mmiri na-efe ekwesịghị m iyi efe ịghọta eyipụla m efe ka ime ihe na kwesịrị ime ihe ma arịpụtasị na adị m sọ n'ọnya nwa onye rụpụtara na batrum dị iche ịghọtara ọ bara n'ime batrum achaghị ọcha ya akpata ihe m hụga ihe ikpiri ri ego jige akpọfụchakwala m ma jọs nne ịwụkwa na onye ya sị na nwaanyị m lụrụ m sị nwaanyị onye na onye nwa mgbanwe m sị mba na mgbanwe m lụrụ chaghị ụcha mgbanwe mmiri a na-ede etinye niile mmiri a na-aga nnọọ ịghọta n'onwe oke o jige nji ma a mụrụ ya oke ya bazụ ụlọ akwụkwọ hazigharị onwe na m were wi otu a mba ọgọ mba hapụ ka mmapụzi ọgọ na mpa mgbanwe biko ihe nọ na ya wụ ọ dịkwana mma onye alụkwa ya ama ihe ọ lụrụ ịghọtara ụzọ alụcha ka ikwuore ya mmịrekwana ekwuru ya ndụkwana nsọ na onye nwa ka ị ga-ekwuru ịghọta bikọta ama ma onye m hụ ga ma onye nwa ma ọwa onye ọzọ onye m ji na-ajụ gị sị gị na mgbanwe ọwa onye ọcha ka ọwa onye ojii mba a ga-ama ya ga-eme ya bikọsọ mụ amaghị o kwere ka mụọ ụmụnna ama ọka ọcha ama ọka ojii amazụkwa onye amụga ịma ihe nwere ike ịdụ ụka ịghọtara bikọsọ o ruke mmiri na nwere ike na-eme travel na a na-achọ onye ọzọ egide ya ma ọ gị na enyidere m ịma onye m lụrụ yes sir yes sir mkpọ ya mgbanwe ga-alọta n'ụlọ ọlọta n'ụlọ na-ahazigharị ya biko ka m gwa ụmụnna m sị na onye m lụrụ wụ eche na ọwa onye ọcha n'ọkwa onye ojii bikọs nga hụrụ mụ ajighị nji ori dị so m chọgara onye ọcha tata mkwa na ụmụ anyị adịtụkwanụ ihe a blend ịtọ ịghọtara ihe timega m nga mpa mgbanwe biko thank you chief obi dị m ụtọ na ịghọtara oke ịgwakwara ya agwa oke sa ngwa kama agwa ya n'ụlọ si alọta ịghọtara ka m gwa ya chief mpa mgbanwe udo dịrị gị nna obi dị m ụtọ maka otu isi ghọta yes sir okay bye bye sir Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Hello? Yes. Yeah, Ego. Yes. Nne biko ka m kwere na gị nụ ọ dị ọsụsọ ọ dị ka m nwere meseji ozi ala m na but agụọla m the 10 ghọtara even anụ m ebe m zụga the whole things biko ka m kwụọle ya nụ ana m ozi but akpọga m nọmba ya manụ m ịma fon ya manụ m ihe emeghe ya oke batrị oke ọ batrị oke ọwụ batrị meghe ya oke rọba ahụ ejiri ke ya oke ụmụaka dobiri ya
Okay, the phone akasia. Oh, okay. Biko ka m kwori anụ. Yeah, yes, good evening, sir. Yes, Mpego. Yes, sir. Anọ m ebe m zụga the whole thing, si man. Azụga m ihe niile nọ na list unu nyere m agiji m ji abịa elu n'ego na. But ahụrụ m izi ala m ozi. Unu echenjele n'ihe na list ahụ dị. Na economy echenjele. But Mpega aghọtakwana m ka itiri iPad na list onye chọga ịlụ nwaanyị. Ọ sịkwa n'omenala dị. Oh, okay, modern time. But Mpega amkwa na ego na this modern time ọkwa na akwọtela mụrụ na ego na chekenu eji nwa. Ịmakwa na ego akwụkwa na nwatakịrị onye chụwakwara ihe dị ka 40 ọ njọs nnọọ maka na somebody say nnọọ na ego ma Chineke, but from ihe ha kọwagharị ka mgbe ego amabukwe Chineke ụwa amanụ m nke na ga-ahụ iPad ọ wụhụ na ego onye ọhụrụ. Mba biko gwa ụmụnna gị na ma iPad ma iPhone 7 na mụ aga ha azụtali. Ahụrụ m ego n'anya but ahụghị m ya karịa onwe m dee biko. Ime ịhụnanya akwa na hụ mmadụ ka esi hụ onwe gị. Mụ anụkwa nne ọgwụ okwu ahụkwara eyuzekwara m iPad ma ọ fụkwa na iyuzu iPhone 7. Onye kwa m gwakwara gị maka iPhone 7. Na imefuru ego ozu ego. Bọtọ chere ịmụkwanye gị na-ekwu ọkwanụ mụ awụ onye chọrọ ebe alụ ego dee iche ekekwana ego atọkwala gị n'aka in a way ekwekwala ka iPad 7 ka iPad gịnị hịa nwatakịrị ahụ. Yes sir. Mba ama m na ịwụ onye ama n'obodo ya ọtara aga m abịa ịlụ nwa gị ka m gwọ gị n'ala ọkwanụ ihe a na-eme emejie mụ achọkwana ime mụ akwanụ nwa dikọn anyị niile wucha ihe a ọkwanụ ihe a ga-emekwanụ mara eji eme ya aga ọfụma but otu ya ọkwa international mara ka achọghị ime gị buru list niile list unu nyere mụ de ahụ otu m ga-esi zụta moto unu chetakwa na aka mụrụ unu dere 500 tubers of yam anyị achọgidele yam izeb ọrụ ahụ mmadụ enweta 500 tubers of yam n'ofu ahịa but amamọnụ unu ji eri ji a mụ na-eri katakwala ji a nwere ike imebi medikwe ya unu ede ihe niile ma akwa ma ihe niile ma nke m ga-azụrụ gị biko ọgwụ ego ka m chọgị iji m eme maka m chọgịrị ile ego. Mba ọgọ ihe m jikwa na-akwere gị ugwu ya maka na ọnwa gị ka m chọgị elu ma ọ ya ruo onye ọzọ jụọ ndị mmadụ ama m agaala already. Yes sir. Na m jisi ike mba Mpego ihe awụdị ihe ijisi ike biko unu anarala m nrụcha diz gị alụkwana elekwana ihe m ga-enyekwa elekwana ihe ọ ga-eri na ya adị elekwana ihe ndị ọzọ a ga-eji azụkọ n'ụmụ unu narakwana ihe niile ugbu a na m ga n'oshi maka m chọga ịlụ nwa. Ọkwa ihe unu nọ na-emekwa kem anụrụ m na kemgbe pipụl abịakwala bịa ịlụ nwa mụ na-etige katapila mụ na-etige aeroplane unu na-etige ihe na-abaghị uru na-eme ego na-aka n'ụlọ dị a by December na ya eme 40 42 unu mega nwagharị ma mpe ego ngwa ya menụ enyela ndụ gị nsogbu akwesịghị ịchọrọ iPad na iPhone unu chere ka m zụrụ azụ ka m naragonu ha ego m tige na akpa ama akpaghachi unu leta ama m arụla iPad 7 ka m jụọ ajụjụ nna ikwu ịsọ iPad 7 ka ịsọ iPhone 7 edekwa sọ ihe onye gwara gị aha fonu ọ gwakwara gị ọfụma jụzie o kwere ka iPad ikwere ke chọọ moto nkwa moto ọwụ biko okay sir ngwa bye bye. Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Hello, Okwa.
ọkwa lee ọ gị na nna gị nọ biko ka m kwụrụ nna gị enweghị ihe m na gị na-ekwu ọ m na nna gị ka okwu dịra because tupu m aba lụọ gị ọ nna gị kpere m were aka gị nye m so ka m kwụrụ nna gị ọkwa mpụ ọkwa good evening sir. Yes sir. Biko adịghị ama ihe m chọrọ ime ka ị mara wụ anọ m n'akụkụ transfọma ebe m chọrọ igbu onwe m na gị ikwuchi ugbu a onwe m ka m ga-egbu olesi nwere ihe metụrụ m n'obi egwu echenji biko ana m abịa ịkpọ nwa aha agwara m ya ihe m kwesị ya na ya bịakwute unu mmecha m na ụmụnna m ga-abịa wụ na m alụ uju ole mpọkwa gee ntị ịma na anọghị m na obodo anyị esi m esi lọta nwa gị akwanụ kemgbe m matara ya mgbe m baba hụ ya na imsu gate ka m hụrụ ya somebody asị m na nwa na ọ dị mma ọlụ ebe m chọrọ onye m ga-alụ ma kpọrọ ya omena ya aikwu emetụghị m ya aka ịghọta emetụghị m ya aka amakwanụ m me hụkwara afọ ya ahụ ịma masa na-elekwana ihe origo ya asakwa m zi gị ya piza nakwa m zi gị ya bọga ọ taga ịghọtara ma agbakwa nkịtị ma alụcha nwa mini ebiri n'ụlọ ya wụ na ọ dị ime ma ekele eluigwe ịghọtara ọzi ka a mụrụ nwa na-ekwusị gịnị mbanye awụdị ihe DNA test enyeghị DNA test na ke nna ekwu gee ntị ka m kpọwara gị nwa ili isi nwa ahụ ọ mụrụ isi ya na isi m owofu ihe lenụ ntị ya ivu na ọnụ nwatakịrị asef ihe awụghị otu mgbe mma m bụrụ ọmụgwọ n'ụlọ anyị ka ọ bịa leta nwa ya bịa ruo nwa nọkwa nga ahụ ya ekele ekwe m si m na elekwanụ nwa masị a na ya lenụ nwa nga ya si ọwụ ihe a m si ọ maka gịnị ya si ya okwu otu ndị ezinụlọ anyị na-adị mma na awọtụ njọ nwaanyị asị ya na olekwana ihe a nwa otu nwa na-esi akpa agwa nwa ahụ ya ga bede ụmụazị ibe 2 years old bịa na agọfanta na aṅụ ya nwa na-achị ịṅụ akụkọ elee nwatakịrị amụrụ ọhụrụ gị na-achị na aṅụ ha na-aba n'anya agwa nwatakịrị a na-akpa ahụhụ agwa ndị ezinụlọ anyị na-akpa mpụ ọkwa so onye awụghị DNA test anya ihe niile ahụ ga n'anya gosipụtara na awụghị m nwe nwa ana ụgbọdụ m ga-esi lụọ nwa gị nwaanyị ya kpụrụ nwa onye ọzọ kpee ga m n'ugwu ugbu a biko onye maka na azụgidela m nwa nna ekwusị mba onye m ji na-ekwu okwu taa maka na onwe m ka m chọrọ igbu bete echekichala m ya na mgbo n'onwe m na ịghọtara ụnụ adịrị na ntụcha ma ọchị ịghọtara so m ga-eme ka m gara ụnụ ije ihe ịghọta m eji akwụ ụnụ ụgwọ na-enwe onye ama afọ ga-ama eze gbatanye ahụ n'afọ mụrụ onye ga-egbu eze nwa a mụrụ ọghọm nwa ihe ọ ga-eme n'ụwa enwe onye ga-akọwali m bikọs ka o mere m ọrịa ntị akwụnụ kpọrọ ya amadị ihe nne ya gụrụ ya ọsọ kpọga ya nwa dịka nna ka ọsọ amamihe ọkpọga ya ma ọ gụkwara ya aha ọ gụrụ ya omekanna ọ kpọrọ omekanna ọ ji asị lekwa nke ọ kpọkakwana nwatakịrị onyekwa na akpụkwanụ mmadụ omekanna n'uwe ugbu a agbụ akpọnụ nwa ha bekee amakwana ihe o miniri ihe ahụ na nwatakịrị ga-akpa agwa ka nna ya amama nna ya owe onye ochi ma ọwa onye ama amama onye nna ya ọbata nwatakịrị otu onye esi akpa agwa oredi ọtụm egwu nwaanyị ahụ na nga ala idis ya adịghị ka oke nyụrụ ihe niile ọ na-eme na ndụ ya ọ nakwa akpa agwa ka nwatakịrị amam ebe nwa shi mpọkwa gee ntị biko mba kpọrọnụ ma nwa gị ma omeka nna ya kpọgara nna ya zụọ ya kpọtawa maka mụa ga-aga n'afọ better for worse na biko ahụla m nke karịrị worse biko alụjuole m biko hapụga m ka m ga gwa ụmụnna m unu ga-ahụ anyị n'ụzọ ka anyị ga-esi
nsogbu adịghị o biko nna ikwu otokwu adịghị n'oge mgbede biko. Yeah. Now one call my name. Hello. So that you know where it is coming from. Yes. Yeah, Mpano Sike. Good day, sir. Mpabiko. Yes, Chief. And Abuja is beautiful. Abuja, yes, sir. Chief, enwere ihe m chọrọ ka m na-aga ịkpa maka na ya wụ na ele anya onye gbasara nwunye gị ọbịa. Yes, Chief. Chief, ya na ị ga-eje ntị ama ị ga-ahụ na ị na-anụ ụda jenaretọ ihe azụkanụ ọwụ ihe m kwere na agwa gị ihe awụ ịma na ihe siri ike na Naịjirịa na ugbu a ọnwụkwanụ enwere ka ọ dị ya na mgbachi nkịtị Mmanọsike ọbịa bịara ọmụgwọ nga 4 years ago 4 years ago ka ọ bịara ọmụgwọ. Nwatakịrị abịakwara ọmụgwọ, nwatakịrị o toolenu na nwatakịrị etoole ofu eze na-awagharị nwaanyị achọkwa na ịla ọkwara onye ebe ọgwụ ọmụgwọ n'ọcha ya alawa. Ya Mpanọsike m na-ekwu maka nwunye gị gịnị osego okwu enwere ihe dọgara gị na ya ka ọ na-achọtakwana ịlọta ụlọ. Yes, onye ma gbera jenaretọ nga aha tige esi enweghị ihe ọzọ ọrụ gị ọrụ nga ịghọtara gbega esi anyị na nwa esi n'ime ụlọ enweghị ihe ọ na-eme ya be ya wee ga na-ele African Magic elekọta African Magic ya elewe ịghọta mbi na-ajụsị gị na osego okwu maka na yes sir mba mụ aghọta ihe menụ nwaanyị lụrụ di ịghọta ọkwa mụ gwakwa na ịbịakwa anyị nọchakwa na oge lawa sat ka ikwere ike ebe ọzọ. Mba Chief mba m gara anụ nne nwaanyị m ije aga m emeli ya bet kpọọ ya nụ ka anyị nwa alọtawanụ na ka nwere ihe ego ọrụ ga na village nwere adịka nnọọ enwere nnọọ Chief ka echegala like this dị sure. Mba aga m eche ka nwaanyị m dịrị ime ka amụ ọzọ Chief ọkwanote ihe akwanote esi eme anyị mụ ọzọ ya bịa nwaanyị m adịdị ime sef achọghị adị m ike amụga. Yes Chief. Okay, na ọ sị na WhatsApp anọ na village elekwa ka ya na ọwụ ị na-adị ya na-ekwu na chat na WhatsApp elekwa na ihe o jikwa WhatsApp emegekweni Chief biko ya na ị ga-abịa Abuja na onwe gị ga-ebịakwa ka ike kpọrọ nwaanyị gị kpọla ya ụlọ because m na nwunye m ekwugidela ihe a o mere nwaanyị nne m abịala igo ọmụgwọ nke ya enwezikwa onye na-abịa onye ọbụla ma ya nnọọ na street anyị na Abuja ya bịa ya yiri leggings na-agagharị ịghọtara ama m ihe ọ chọgazi na Abuja ọnụ ọkwa na enwere ihe ọrụ ga. Yes Chief. Na ị ga-akpọ ya na phone. Okay Chief. Ngwa nụsa ngwa njisike biko ama jisike ziro ya ozi nụ. Thank you sir. Ngwa nụ bye bye.